nne m asị ga-atọ ịtọ ọla ụtọ n'azụ ọwụnụ ma gị ọwụnụ onye awụnụ elu ụdị ọkpụkpọ oku karịrị okunu mkpọ n'azụ na ihe mkpọ n'azụ elu oku karịrị ụtọ karịa okunu Chineke kpọrọ m oku masị na ọkpọ m oku ọsọ anyị pụọ ịhụ ndị ụwa na-atọ n'ọnụ anyị nyere ha aka kwalite onye na-enwedo okwukwe nwunye m onye onwedo oziọma karịrị ihe mbụ ide na ka onye dị ịkwa n'azụ nkwa nwunye aha bụ m nwawa aha bụ n'onwe m ahụ mara abụ aha bụ nwa Vanguard ebu m onye agaga Vanguard m ụba Jezebel ihe nkwa nwunye aha bụ ma gị ihe m kwọ n'azụ ọwụ ndụ akwa m kwụrụ nne m ara idọla m on you lekwe ride ihe a Mercedes Benz aba ukwu agbajiele m belalo tọnọ chari ụkwụ ndị ahụ mmadụ na m chọrọ iwepụgo nje ekele ụwa njọ na-atagbu ka mmesi asị nwede njọ n'ime ndụ gụba nwunye m hụlalo biko n'ọgụ te agbanwee m gị n'aha nna na nwa na mmụọ nsọ amụwa owo gị ọzọ njọ gị niile asachachalekwa oke mmiri agbarọla ya nwoke njọ nwa bịa mee nke m ndụrụ ekwedo ekiri na nke gị dịka njọ ga-agbapụta ma ọ pụchakwara ọfụma ngwa bịa mee m leta m gaa ndị ugwu na-eji a na-ekpe ekpere ye nna m ikpe nwayọ na njọ mgbe ya hụrụ o nwere ike ọgụda apụli otu mgbe ị ga-enu m eme ya wudi baptism ni ko Chineke akwala go ya wudi kemere go maka egbo na nketa ya wudi kemere go mmego na baptism ba na ile bi no ko bo go ebe go le Chineke akwala go ko ikwu ka bia ga Chineke ele go ị ga-anwụta maka Chineke aṅụọla mmiri sa nwụọla maka ma ga-ele ọkụkọ wa ndụrụ ndụ ga-ebe gị n'isi Chineke akpọla gị ọkụ maka Chukwu nwụọla taa nweta ga-enweta apịrị ele nke ka aka m onye oziọma ka m nwụ oziọma na eze ka m si gekwe oziọma ka m si go oziọma ka m